Kpakpando ihe ndị Igbo. Na izuụka nke abụọ ọnwa iri n'afọ niile ka ụmụ Igbo niile bi na Lagos nakwa ụmụ Igbo nọ n'ụzọ ije na echebiri iri ji Eze Ndigbo Lagos, ya bụ Eze Eze Ohazulike OON mkpume nke abụọ Omeroha. Tupu ụbọchị ahụ na-eru, ha na-esi na obodo niile makwa ala Igbo wee bịa ichebiri iri ji Eze Igbo. Na nke afọ a ọ dara ụda nke ukwuu maka na anwụrị ihe ọma pụrụ iche mere n'iri ji Eze Igbo, nke mere na ụbọchị akara aka na-eru, ụmụ Igbo kara aka ndị eji eme ọnụ esinarị n'ebe niile makwa ala Igbo wee bịa n'obi Eze Igbo n'iji chebiri iri ji ya, nke mere na ehi nakwa anụ na nri dị iche iche narị abụọ atụrụ taba na obi Eze Ndigbo Lagos. Ji bụ isi nri bụkwa nke a na-eme mmemme ya na bụkwa atụrụ taba. Ngwa lekwanụ ka ndị Igbo ji chebiri iri ji Eze Igbo nakwa ụmụ efi dị kasị iche iche nakwa ka esi kwadobe kwacha ji ma chebikwara ụbọchị akara aka bụ ụbọchị Eze Ndigbo Lagos nke bụ Eze Ohazulike OON. Ọ dị nkinke n'ire ebidoro n'oge wee kwadobe ndị mmadụ wee sizie n'ebe niile wee na-abịa iri ji a. Mmụọ na-agbọ Omeroha mkpume nke abụọ ọ pụtara n'ụzọ pụrụ iche. Ọ pụtasịrị o kwuniri wee jiri ọsọ jiri ije dịka o si eme kwa afọ wee buru ụzọ wee jegodo wee tụọ nzu na iji gosi n'udo na ịhụnanya nakwa ihe ọma pụrụ iche ga-eme na mmemme a. O nwekwara ịtụ nzu a dịka iji gosi na obi ya niile dị ọcha na udo dị n'etiti ndị Igbo na Lagos nakwa ndị Igbo niile nọ n'ụzọ ije, na iji gosi na ya bụ Eze Ohazulike, ya bụ Eze Ndigbo Lagos nakwa onyeisi ndị eze niile n'ụzọ pụrụ iche na kamgbe ya bidoro bụrụ onyeisi wee na-edu ndị Igbo dịka Eze ndị Igbo n'ụzọ ije, na udo na agamnihu pụrụ iche dị n'etiti ndị Igbo. Ngwa na-egbughị oge lekwanụ ka eze ji tụọ nzu ya. Eze Ndigbo Lagos tụsịrị nzu Eze Ohazulike OON. Mmụọ na-abọ dukwara ndị nze na ọzọ ya wee banye n'obi ya kpọmkwem n'ebe ọ nọrọ wee waa ọjị n'iji kelee Chineke otu o si mee ka ịkọ ihe ubi nke afọ a ji bụrụ ọkaibe, mekwara na ọkachasị ndị na-akọ ji nakwa nri dị iche iche na nji ha pụtara nke ọma. O jikwara ohere a wee kelee Olisa bụ n'elu otu o si chekwa ndị Igbo akwụọ akụkọ nke afọ a, ya bụ wee ihe ubi nke afọ a n'ụzọ pụrụ iche. Ngwa lekwanụ ka mmụọ na-abọ Eze Ohazulike OON mkpume nke abụọ ọ dị nkinke mire jiri wee gọọ ọjị n'obi ya. Chineke biko gozinye ọjị ụlọasọ dị ga-arụ ọjị ụlọasọ ma ewure ndị ọrụ ebe ndị ndị ọjị ugbu a gbanwe ọjị anya arụ mụtara ọjị enyi ebube ewure kwa ma bụ ọjị okwu bụrụ ọjị akpa akụ na ọbụrụ ọjị n'ike owuru ọjị na nke owuwe anaghị ndị ebube ndị owuru ọjị Eze Igbo ụlọasọ dị ga-arụ ọjị ụlọasọ ma ewure ezi na ọnọbụla ebe ndị owuru ọjị ihe ndị ga-enugu steeti wụrụ ọjị nke ekwe wụrụ ọjị nke abịa wụrụ ọjị nke ime wụrụ ọjị anambra tụrụ isi obibi mpụta iri ka isi ụmụnne anyị ndebe idu ndị nọ na ndị ọma mere bịa gozie ya abụọ ụzọ egwu otu steeti ekepụta na Delta steeti enyere ndị anyị ọma idu na ndị na-akpagbu akpagbu. Eze Igbo Lagos State. Never has a river, I went on a cross river. When I am Eastern Region.
asị Chineke biko nyere anyị aka ogbe ebe onye ga-adịrị mma nwere ndị iche nọ chatọtọ na-adazi ka iwe ọ bụ obi onwe ya debere anyị ka anyị nọ taa mgbe onye ọbụla ga-egwe ya ka anọ ọbụ taa ọ na-achọ ya anapụghị ibu utu a bụ isi ya dị ka anyị dị n'otu ka ọ na-azụ ka anyị dị n'otu ahụ enwe na-eme ya na-eme ndị mmụta amamihe mana iyi akwụkwọ tụkwa nne ji efecha mmadụ niile ọdụ ozi ọjị ọ bụ ndụ igwe nweji akụ igwe ndị ụkpọ toria igwe ọ dịka eje eme dịka a na-eje eme emegide ndị ya nke ahụ ebie oyibo na-recognize anya ọkwa okwu akwụkwọ nye gị akwụkwọ iji n'aka ya kpagha ka ịgba ya akwụkwọ ụkwa enwena n'eze onye igwe. Ka nke a gasịrị, lekwanụ eze ndị Igbo ka o si banye n'ọgbọ ebe ọ na-eme mmemme iri ji ya. Ka Eze HRH Ohazulike OON mkpume nke abụọ Omeroha na ndị nze na ọzọ na ndị ọha so ya maka na a na-asị na gburugburu bụ ugwu eze ka o dusere ha banye n'ọgbọ kpọmkwem. O were oche ebidozie mmemme kpọmkwem. Ngwa ka ikirienụ ka Eze HRH Ohazulike OON mmụọ mkpume nke abụọ Omeroha ka o si wee waa ji nakwa ka esi wee rie ya. Ekwanụ ka mmụọ ji waa ji a. Ihe ikuru bịa ka anyị na-aba maka ihe n'ebe a bara mba
Igbo wen wụrịanụ maka na nke ahụ anyị na-achọ n'oke elu anọ na anyị n'ogbe aka ugbu a. Kpakpando agbaala o. Kpakpando bụ n'ụlọ oyoyo nke mbụ na Nigeria a na-asụ sọsọ asụsụ Igbo site n'ụtụtụ ruo n'ụtụtụ. Kpakpando na-akwalite mmemme ndị Igbo, omenala, ejije, egwu, azụmahịa, ndọrọndọrọ ọchịchị, egwuregwu, asụsụ Igbo na ihe niile eji mara ndị Igbo. So na Igbo Infinity TV ka ị ga-enweta Kpakpando. A na-afụ anyị na Nigeria niile. Kpọọ anyị na Kpakpando, ihe ndị Igbo.